Ndị na-eri mmadụ onye onwe anya ebe a. Ebe a bịa. Ya ka isi elu mụ ya ka itinye na social media. I am ka batara bata ka season ka anọ ka ahịa azụba. Mgbe ọ dị wise onye chọrọ isi wee mmiri mmụọ. Ịma ogara ije ma advert. 10,000. Achọzibe gị ahịa na nke gị. Mgbe ọ ya ije mee. Mee 5,000. Gada ebie. Mee 5. Say mee 5. Before season na-agụ this year mee 5,000. I dey school na-eme business. Nụ na mụ na gị dị na mma na nwoke ma mee ihe nzuzo ọrụ social media ka na sị ya kịtị itielu ihe na. Ikuku ọma kusam. Hey. Gwa ke price mbe tegasị. Bịa. Where's the nke kịta wụ ndị na-work na red carpet. Ya ama nke nwa idea ya enwe ka anyị na-anọ m online. Nke kịta wụ 80,000. Alaba. For celebrity. Nke kịta na nke akwa ndị model. Onwe ndị model ndị na-afọ na-aga ọna. Nke kịta wụ 58,000. Oh? Na iya gara ite price a nwere social media ka na-eti. Okay, ide ya kere ka ikpe amara gị. Okay, gị na dị eyi. Pọtara ya na-eme. Nwere boss m na-aga. Nke boss nke 1 2 then ya 19,000. 19. Nke 12. Bo kekis price na 12. Ihe ma mmelu ga advert ya ndị ọbụla agoziri ya. Jacket ya na ya. Ọ shafa ma one piece ndị na-agba break dancing. Yeah, dey nka 35. 5,000. Akpa. Ndị akpa eji ego ka eji ebu. Nke kịta briefcase ka na-akpịa. Dia briefcase. Ide gị ya a briefcase 150,000. Ya bagi. Ime ya? Ime ha n'anya. Ana m afụ ndị social ndị 40,000. 40. Mba mana ihe ọ karịkwa 40,000. Repịa. Lapio na. Ka ndị pụ anya elepo. Nke a. Dekwo nke 12,000. Nke a bechite ụmụazị. Ole m ede nke a? Ego nke ka meri. Ọ wuru 30,000 na. Ndị mmadụ si n'ezi ori. Ọ dị 15. Ka ezi afa ihe na gị afa company gị adịkwa More Light Luxury Supermarket. More Light. Tinye limited. Gọọmenti achụ m. Etinye limited. More Light Luxury Supermarket. Ngwa nsogbu adịla. Ka m post onye kịta. Post onye ka ahịa azụba. Ha na-ekwe akpụkwọ. Hey Jesus. Tinyekwa akpụkwọ a. Yeah, sneakers. Tinye. Then 70. Ka 70. Nsogbu adịla. I'm more powerful. Ka m post zie. Post where? Go. Ka read here, ka mara isi wee ga no. Once customer be wala before end of this season, enye ngego gi. Na I dey school na azụ eme business. I dị na mma. Jiwe na azụ pụta season, nigga 5,000 naira gị. Ma buko na ka isi azụ. I dị na mma. Genti ihe season ndekọ ga bụ 5,000 na ikwu gị enye m. Ọkwa 8,000. Jiwe go dị mgbe nwa na ayo. Ọkwa 8,000. Jiwe go dị mgbe azụ pụta ayo se karịa ọ bụ na ọgọ. Ikwe tie ngeti eti. Orumiri na-eri mmadụ onye onwe anya. Osi nga esikwa n'anya. Wọla ti bịa. Enwetakwa meseji kịta ahụ. Customers. Na mmadụ tagiri picture. No, very dark man. Na ihe o dere ebe a. This is news of extorting money from the poor Nigerians. I'm coming for you. Yeah, video and ya very dark man. Why you post outside the bone ano? Why you post outside the bone ano? Yeah, bu internet bi ya na we le bone ani iche. What delete. Man delete me o. E post go no post ge. Delete good ni ano just who be said the bone ano. Am who me. You post go no post. I forget we no forget. Ebuku I'm coming for you. Omo akọ na bia. House no ya bia ge. Ebe akọ na bia. Omeba. The man dey information. Obieba. Ọ na-abịa ọ ya-abịa ebe direct. Atom, bịa odigo na begi o. Jide m ihe ni na akọdụ na begi emese ka ya bụ mmiri ozo ka mmechịrịkwa o. Nkịta lachi gị ike dị a. Anụ mpama.